Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, ugwu mba panigaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, ugwu mba paniela. Ikenge Ikenge nya ka m na-ekwu okwu ya. Ngogogogogo aya mbene mụ na chi m, aya mbene mụ na chi m. Mgbọ na anya mmiri echigbokwere m anya. Eji ha adị Igbo emebichakwuru m ife. A na-aza aza da na-azụ onwe ya. Obodo na-ewu ewu amụ amụ anapa ekwukwo na okwu onye ka njụwa Igbo. Igbo ụmụnne m na-ọbịagwo m n'isi ka nnataba. Ogbu ọja ndị Igbo nwara nke ọ dịkwa ike achọghị okwu. Di m ugo ebenwuna n'aja maka ugobe n'aja ọ bụrụ nsọ ya. A na-akọrọ ọjị bụ ụka na anafuru ngwa bụrụgbo nnekwu ana ka nnataba. Igbo ndị nwe na ndị nwe, ana m anabata gị na Ikenga nke tata, ebe anyị nọ na-akwalite asụsụ na omenala ebibi ndụ ndị Igbo, wee na-asị ka ọ dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, na-asị ngị onye ji eko ya aka na ya. Ọ na-adịkwanụ mma atụpụ nwa nkịta akpị ma ọ bụ akọrọ ka egosi ya. Na m Ikenga nke tata, okwu anyị ji bịa bụ usoro ndị ntorobịa tata ji eme okpukperechi dịka nke bụ ikpere arụsị, dịka ofufe a na-efe alụsị, ịgụ alụsị. Ịgụ alụsị bụ ezigbo usoro okpukperechi n'ọrụ onwe ya ma dịkwa mma, nke ndị nna nna anyị ha na-ekpe tupu ndị ụka abịa. Ịgụ alụsị bụ ihe magburu onwe ya, bụrụ ihe eji akwụba aka ọtọ, ihe eji ekwu eziokwu, ihe eji eme ka obodo dị mma, ọ bụghị ihe eji eme oke ọchịchọ. Ịgụ alụsị bụ okpukperechi ndị mmadụ ji efe chi ha, dịka ife onye Igbo o jee na ndị ichie ma ọ bụ jee n'okwu alụsị. Mana ndị be anyị na-ejekarị na ndị ichie. Ife mere ejebe na alụsị bụ nnukwu ife, maka na ama ka alụsị si bido. Onye jee na ndị ichie, ọ na-aga ọfọ, na-aga ọjị, ọ na-akpọ ndị nna nna anyị ha, ha na-ebere anyị anya, gbabara anyị ọgụ dị n'iru, chi ukwu, ndị enu na ndị ana, fa na-ebe anya soro anyị bube agha zoro ezo. A na-aga ọfọ, a na-asọ ọ bịara egbu m ji egbu onwe ya. Mana tata, ndị na-emezi dibịa tata emebichago usoro okpukperechi ndị Igbo nweburu, dịka alụsị maọbụ ịgọ mmụọ. Ife anyị na-agọ bụ mmụọ. Anọ ndị ụka sị na ọ bụ ife alụsị. Ife anyị na-agọ bụ mmụọ. Dịka ịgọ mmụọ anyị na-agọbu, ndị dibịa ọchata gbuo ọchataghị gbuo emebigo ha ncha. Tata ife na-ewuzi n'ala Igbo na mpaghara ọwụwa anyanwụ anyị si na ya bụ oke ite. Oke ite, igbu ozu, ịsa arụ na mmiri, ịnyagbu ebini na ndụ, ịgbagbu ebini na mmiri, ịwụsa ego na mmiri, ịsa arụ n'oke ezu bụ ihe na-ewuzi ndị Igbo. Ọ bụrụ okpukperechi ndị Igbo, ọ bụrụ usoro anyị ji eme ofufe nro, ọ bụrụ usoro eji agọ mmụọ, ka mmadụ ghara ịghọrị gị ma ọ tụọrọ gị asị sị gị na ife a bụ ife gbasara ọdịnala Igbo. Ọ bụ nnekwute asị. Onye na-agọ mmụọ na-akwụba aka ọtọ. Onye na-agọ mmụọ ada ewe nke mmadụ. Onye na-agọ mmụọ ada ezu ori, maka na izu ori ya na-etigbua. Onye na-agọ mmụọ na-asị ife ncherụ mmadụ ya bịakwalụ m. Onye na-agọ mmụọ na-asị emebighị m eye m edochi. Onye mebie ya edochiwe. Nwoke na-ekpe ekpere n'ala Igbo, ọ na-asị na egbu m ndị nwaanyị ka m bichie, agba m mmadụ amụ ibi na anụ na-agụ m, ka ọ ga-abụ onwe ihe ọma bịara nke ukwuu, ọ ghara ịbụ na o megidere mmadụ tupu o wee bịara ya. Ndị Igbo na-asị onye zakọ ya kpoo, onye vọsara akwa ude na ezinụlọ ya adịkwana. Tata ife ndị be anyị na-emezi dịka ịgọ mmụọ bụ erigbuo onye, onye egbuore esu obi ya ọkụ, ememina mmadụ ewere zawa odogwu. Sọmụba eze ga-akwụ ọtọ n'ụwa. Ọ bụrụzi mmụọ ka a na-agọ, ọ bụrụzi ofufe nro na okpukperechi ndị Igbo dịka usoro ọdịnala Igbo si dị. Tata ụmụ okorobịa be anyị na-ana n'iyi. Mana nsogbu na ife fanwa amarọ bụ na ife ọwụ na alachatara n'akụkụ ite na-aga n'akụkụ ọnụ. Ọchụ gidigidi Na oke akpa anyị na-ayị ya ka anyị ji bịa na Ikenga nke tata ka anyị gwa ndị Igbo, gwa ụmụ ntorobịa anyị, ọkachasị ndị a na-ejebe dibịa ukwu na dibịa nta, ndị a na-ajụ ebe a ga-esi mee nke a mee nke ọzọ, na eziokwu eziokwu ofufu ka anyị na-efu. Afọ 10, afọ 15 na-abịa, a ga-enwe ọtụtụ ụmụ ndị ntorobịa gbapụrụ ara, maọbụ ndị egburu egbu, ndị kwụrụ ụdọ, ndị nwụrụ n'ụzọ na-atụbaghị anya, n'ụzọ alụ dị iche iche. Maka gịnị? Oke ite na ụmụ ajọ ọgwụ a na-ebukọ nọ n'ala Igbo tata n'ụzọ na a na-agọ mmụọ. Ịbatazie akụkụ ala Igbo niile, ndị ntorobịa niile bụzi dibịa dibịa. Onye zụọ afịa ọ zụta ha ego, ọ bụrụ dibịa, mmụọ akpọọ ya oku. Ọ bụrụ eziokwu bụrụ asị, mmụọ akpọghị ya. Onye daa n'afịa, mmụọ akpọghị ya. Onye zuo ohi o zutezighị, mmụọ akpọghị ya. Ebe niile dibịa dibịa. Ndị be anyị n'oge gboo na-agbakọrọ ndị dibịa ọsọ, obere onye ọmara kpọmkwem. Taata onye ọbụla, ndị na-asata asata, ndị na-evu agwụ, ndị na-evu iyi, ndị na-ebu arụsị dị iche iche, a na-ekwuzi okwu oke ite. E were gbaa nnukwu ụgbọala, rụọ nnukwu ụlọ enu, wee nọ n'ebe a na-enwe aṅụrị, na-akpọpụ nnukwu nkwụ. Mana n'eziokwu, akara aka na echi ụmụaka anyị kafa na-eri tata. Gịnị kafa na-eme? Asị gị na esiri oke ite. Ife a na-eme bụ na ego ị ga-eri n'ọgụ afọ na-abịa ebute ya nso tata, gị na dibịa esoro kee ya. Ọ bụrụ na oke ite amaka, ka ife dibịa ji bụrụ ụbịa, ma ọ bụrụzie ego gị ka o ji eri. Ọ bụ na ihe ọ na-emere gị dị mma, kedu ife o jighị nwa ụgbọelu ọ na-anya dịka dibịa? O nwere dibịa na ala Igbo nwere ụgbọelu? Ije na ndị ụka, ndị ụkọchukwu nwere ụgbọelu bụ agụta ọnụ. Mana tata bụ ndị be anyị, onye ọbụla na-emezi oke ite. Agwa gị na ị na-ebute ike, ijekwe na mba ofesi ije na-ebu ntụ ike, na-ezu ohi, na-egwu chandụ, na-eme ma nke a kpọrọ yahoo. Ọ bụrụ na oke ite na-arụ ọrụ, ịkara na ị nọ n'ụlọ ego a na-awụsị dibịa. Ọ na-edi ọ bụla oke ite adịghị dibịa mma. Ọganiru gị, ọdịnihu gị, echi ka o wetara gị taa. Onye ọbụla richara echi ya tata enweghị ihe ọ nọ ndụ echi eme. Ọ ya aka mma ịhọrọ nna ịra mba ji akụ na ịkwụ ụdọ, ịhọrọ nna ịnwụ echi na ịgbapụ ara. Kedu nke ka mma? Anyị ga-apịachi ebe a, agbakọta gbakọta ha afa onye a gwara kwe afọ ọzọ agwakwu ya. Ndị ntorobịa, sepụ n'aka n'oke ite, sepụ n'aka n'ime ụmụ ihe arụ dịgasị iche iche, dịka ịgbagbu ebini na mmiri, ịsa arụ na mmiri, na ime ụmụ ihe ndị a bụ ajọ akparamagwa na ịma nji anya ọma mee. Na ọ bụrụ ọdịnala Igbo, oke ọchịchọ eso n'otu ife eji mara Igbo. Ife na-abịara anyị abịara anyị, na-agba mbọ, ịgba mbọ ife Chineke ji aka ya gọzie anyị. Anyị ada agwọ ọgwụ, ọ bụghị ọgwụ ka eji mara anyị. Ọgwụ agwọrọ na Igbo ọgwụ eji ike ike, ọ bụrụ ọgwụ eji akpa ego n'ọbụ mmadụ ka a na-egbu, ọbara ka a na-akwafu. Etu a ka m ga-esi pịachi Igbo be anyị na onye agwara ukwe onwe ka esiri ife ọzọ agwakwanye ma onye a na-agwa ntị ma ntị ya nụrọ n'eziokwu, egburu isi ntị esori ejewekwenu. Maka na oyi m agwọrọ nga agwọ bụ ezigbo oyi, mana m aka agwa gị bụ ajọ ife. Ndụmọdụ ka m na-enye ụmụnne m, onye ọbụla wefu aka enwe n'ofe, o meghe aka mmadụ, maka na echi dị ime, echi eteka. Igbo ka nnataba ogbu ọja ndị Igbo nwa na nka okwu debe echi nya debe echi mgbe ya agbesi akpụ afọ ọnụ ka nnabụ kokoko mmanwụ odogwu Ikenga.